please arrest this man, please. We cannot tolerate this kind. Tell the DBA in this is from only back is in Daddy, the right. only back Ebo. Anambra State. How do you occupy this space? When they kidnap their victims from Nnewi here, they drive around, go through other towns, then they blindfold their victims. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị gọọmenti steeti Anambra akwariela ụlọ mmadụ atọ ndị ọzọ bụ ebe dị iche iche ha kọwara dịka ebe ndị omekome ahụ a na-aya bụ ndị ntọ na-edobe ndị ha na-atọta ma na-anapụ ezinụlọ ha ego. Anyị matara nke a site n'ụfọdụ ihe onyonyo nke anyị nwetara bụ nke na-egosi ọtụtụ ndị ọrụ ya bụ steeti Anambra na imerime ndị ọrụ nchekwa ebe ha mapụtara maka ya bụ ọrụ nkụri na nkwari dịka onye osote aka na-achị ya bụ steeti Anambra bụ deputi gọvanọ Onyekachukwu Ibezim bụ onye dupụtara ha na ya bụ ọrụ. Ụzọ ebe atọ ahụ bụ ebe ha gara rụọ ya bụ ọrụ nkụri na nkwari gụnyere ụmụ Mmejiakụ Uruagụ Nnewi, ndị eze Nwankwọ Uruagụ Nnewi ya na Obiọfịa Nnewichi nke ha niile nọ n'ime okpuru ọchịchị Nnewi North na ya bụ steeti Anambra. Dịka ha siri kwuo, ya bụ deputi gọvanọ kọwara sị na ndị gọọmenti prọfesọ Soludo ewepụtala usoro ọzụzụ nke a kpọrọ One Youth Two Skills Plus bụ nke na-akọwa na onye ntorobịa ọbụla nọ na steeti Anambra ga-enwerịrị aka ọrụ abụọ maọbụ karịa. Ọ gakwara n'iru wee kwuo na ya bụ usoro ọzụzụ bụ nke ha chọrọ iji wee chụpụ ụzọ wuruwuru niile nke ọtụtụ ndị ntorobịa na-etinye aka na ya ugbu a ka ha wee bute ego ike bụ nke ama dịka Yahoo Plus. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ime okpuru ọchịchị Nnewi North na steeti Anambra. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya ma tupu anyị nye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị biko wetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara bụ akwụkwọ m nọrọ ala chebe echiche nke ọma ma depụta ya maka ụmụaka anyị iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei onye nke na-enweghị nne ma onweghị nna mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee bụ na peeji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe edere ya n'asụsụ Igbo ma hụkwa asụsụ Bekee ya, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị ole anya n'ebe ahụ edere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị. Nke mbụ bụ ịmụ otu esi agụ asụsụ Igbo, nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụ ọrụ ụmụ gị ọmarịcha akwụkwọ a? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi. Ma anyị ka na-agbakwanụ mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ na Naịjirịa maka ọtụtụ ndị mmadụ ndị bi na Naịjirịa jụọla ese ya bụ akwụkwọ. Anyị nọzi na elu ya ugbu a wee na-ebi ya bụ akwụkwọ. Ọ ga-apụta n'oge na-adịghị anya ma ọ pụtakwanụ aga m ekwupụtakwanụ ya ebe a ka unu niile mara, nke bụ na onye ọbụla chọrọ ịzụ ya ebe ọbụla mpaghara ọbụla nke nọ n'obodo Naịjirịa ịkwụ ha n'ụgwọ ezitere gị ya bụ akwụkwọ. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị daadị ma ọmị Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Unu n'anya n'Obiọfịa Nnewi taa ka o si gbatakwuru ụmụazị na-eme arụ na-enye ebe eji mere ebe kidnapper a na-egwu ya mana anya bụ ife nwee n'isi enezi anya efe efu sekuriti nọ on the ground. Nnewi ya dufiri onye tinye isi ọ na n'anya na afọ na Nnewi ya dufiri onye nweghị ife ọ na-eme ya gbafuo yahoo ha akọ.
when they kidnap their victims from Nnewi here, they drive around, go through other towns, then they blindfold their victims and keep in this place. In this place, there is a shrine behind this place and something that looks like cell. Uninhabitable place, this is where they tie their victims. The government of Anambra State, the government of Professor Charles Chukwuma Soludo is taking this fight to every nook and cranny in Anambra State. Wherever these criminals are, we are taking it to them. Nobody can fight these criminals better than us. If you look here, we started in Uruagu. You see top government functionaries here, the special advisor to the governor on Homeland Security, and you have the majority leader who is also heading the House Committee on Security. And then you have the House member representing Nnewi North, in Anambra State House of Assembly. And then you have the chairman, the mayor of Nnewi North. We are all here. We are facing it. We are leading this fight. And I'm happy that while we were here, some people were also apprehended. They will give us useful information. As Mr. Governor will always say, we've not started. We are just pushing down buildings. By the time these people that are even apprehended on the spot start giving information, we will surely rid Anambra of every crime. These states will be the prosperous mega city that we are looking for, where you live, invest, work, relax, and enjoy. And that is for us. Mr. Governor says, come in, do your businesses, your legal businesses, and then go on your way undisturbed. Mr. Governor, every place you go, Yahoo Plus with skinny 2 scale plus. I'm live. I'm live and direct. I caterpillar si wee kpozie. Ọkpọ nọ for ya. Caterpillar mere ya mkpozie. Amen. Agụ na-eche mba abata. Mere ya mkpazi. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị aka na-achị steeti Anambra bụ gọvanọ Soludo daalụ ọlụ. Ya na ndị gọọmenti ya ma deputi ya ma ndị niile aka ha dị na ọrụ a na-arụ na steeti Anambra ugbu a, ana m asị unu daalụ ọlụ n'ihi ya bụ ọrụ mkpocha na nzacha. Nke mbụ bụ na o doola ma ewu ma ọkụkọ anya na ọ bụghị sọsọ n'ime ọhịa ka ndị na-atọrọ mmadụ nọ. Maka ile anya ebe a na-eme ya bụ nkuri na nkwari, ịhụ na ọ bụ n'ogbe ebe ndị mmadụ bi jucha ka ọ na-abụzi ha bụ ndị ntọ bụrụ ndị mmadụ ebugharịcha onye ahụ, ekechi onye ahụ anya, ebugharịcha ya, eburu ya bata n'ogbe ebe ndị mmadụ bicha. Aka na-echekwa nọ n'ime ọhịa ka ndị ntọnwa na-eburu ndị mmadụ abanye, wee na-asị ya bụ aka na-achị steeti Anambra daalụ ọlụ ya na ndị gọọmenti ya. N'agbanyeghị na ya bụ ọrụ na-ebute nkwumuchi onye dị iche iche, dịka ọtụtụ ndị mmadụ na-asị na na ugbu a ka gọvanọ bịara, na ugbu a ka o mere ihe o ji wee bụrụ gọvanọ, na ma agwọ emeghị ihe o ji wee bụrụ agwọ, ụmụaka ewere ya wee kee nkụ. Ụfọdụ na-asị ya jisi ike na ọ bụ ụdị ha ka ha chọrọ ị na-ahụ na steeti Anambra, ebe ụfọdụ ndị mmadụ ndị ọzọ na-asịkwanụ na kedu ndị a na-akụri ụlọ ha emekwara nnyocha na nchọpụta nke ọma ma jide n'aka na eji ụlọ ha eme ihe a sị na ya eji ụlọ ha eme, ma ọkwanụ ka ejide n'aka na onye rụrụ ya bụ ụlọ mara na eji ụlọ ya eme ihe dị otu a. N'etufughị oge ka anyị gụpụta ụfọdụ edemede nke ọtụtụ ndị mmadụ denyere na ngalaba okwu ebe anyị nọ wee hụ ya bụ ihe onyonyo gbasara ọrụ nkuri na nkwari a nke na-aga n'iru na obodo Nnewi. Onye nke a sị, nice one, that's how Rochas Okorocha did it in Imo State that year and it worked until onye ọzọ abata. Onye nke a sị, nice one Soludo, but demolishing someone's house get a concrete evidence, Anambra ga-adị mma. Onye nke a sị, agụ na-eche mba in full force,
onye a sị, how do we know that they are kidnappers? Because this is how Anambra State government demolished my brother's hotel at Oba because of envy. Onye nke a sị na ụlọ ezumike ahụ akwariri na obodo Oba ebe a sị na ahụrụ ili 30 graves na ya bụ ụlọ ezumike. Ọ sị na ọ bụ ụlọ nwanne ya nwoke na ọ bụ anya ụfụ mere eji wee kwatuo ya. Onye nke a sịkwanụ, make una catch them for hand o before they go run enter Imo State or Delta State. Onye ọzọ asị, demolish the character, not the characteristics. Onye nke a sị, Soludo is on a fierce rescue mission. Onye ọzọ asị, I pray you are bringing down the main people's house, o, not when someone enemy points someone house just to hurt him or her like they did during Bakassi. Onye nke a sịkwanụ, taking these people to prison, very good. I will suggest to give them visa to Okummo where they belong. Okay, ọ dịka ọ na-akọwa na ịtụ ha nga enweghị uru ọ bara. Ọ sị, going to prison before 2 weeks, they will be using phone over there controlling their men outside the world. Onye nke a sịkwanụ, why there is no property in the house. Onye nke a sị, the owners of these buildings, if arrested, should not be taken to court. Look at Evans asking to be freed. Onye nke a sị, Soludo no complain. Onye ọzọ asịkwanụ, ihere on you. Anambra State people cannot come home for program again because of Eze Nwanyi and Dibia. Onye ọzọ asịkwanụ, why demolishing people's houses? Are you sure the owners know anything that is happening there? Onye ọzọ, mana ajụjụ nke a ọ dị ka o nwere mgbe m nụrụ Soludo kwuru okwu ya. Ọ sị na onye ọbụla nwere ụlọ na ọ ga-agbalịrịrị mara ihe ndị bi n'ụlọ ya na-arụ. Ọ dịkwanụ ka ya bụ iwu ọhụrụ nke ewepụtara na steeti Anambra nke a kpọrọ Anambra State Homeland Security Law 2025 nwere ebe ọ na-arụtụ aka sị na a ga-enwe fọm a na-efilu ndị niile nwere ụlọ, ndị niile nwere ndị bi n'ụlọ ha na-akwụghị ụgwọ ụlọ bụ ndị ama dịka tenant, na ha ga-eje nata PG obodo ha ya bụ fọm nke ọ ga-abụ onye ọbụla bibe gị ga-etinye infọmeshọn ya na ya bụ fọm. Ịnakọtacha ya, itinye PG obodo gị, ya bụ fọm PG achịrị ga-tinye n'aka ndị gọọmenti. Ọ dịka ka nsi wee hụ na ya bụ Anambra State Homeland Security Law 2025. Onye ọzọ ewesị, Africans and love for destruction na 5 and 6. Why not seize the house? We have so many homeless people in Nigeria which the government couldn't provide shelter for. Have we ever seen any government of the Western world destroy homes of people? Onye nke a na-akọwasị kedu ihe mere eji akụriri ya bụ ụlọ akụri, ma ọ pụtara na o nweghị ihe ọzọ ndị gọọmenti ga-eji ya bụ ụlọ eme ma ọ bụrụgodu inye ndị na-enweghị ụlọ, ndị na-enweghị ebe obibi, itinye ha n'ụlọ dị iche iche ebe ndị gọọmenti napụrụla ndị nwe ya n'ihi na ha dara iwu dị otu a, ma ọ bụ na ma unu ahụla ebe ndị gọọmenti ndị ọcha na-akụri ụlọ ndị mmadụ arụrụ arụ maka ụdị okwu dị otu a. Ọ dị mma, ya bụ ihe edemede gakwara gbadawa ọtụtụ ndị mmadụ ndị denyere uche ha ebe ahụ, mana ka anyị dewegodo nke a ebe a na-etufughị oge. Ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị si n'obodo Enugu Agidi nke nọ n'ime okpuru ọchịchị Njikọka na ya bụ steeti Anambra kwa wee nweta, bụ nke na-egosi ebe ụfọdụ ndị ọrụ steeti Anambra n'ihe gbasakwara iwu ọhụrụ a ewepụtara gara n'ụlọ otu nwa dibịa onye kọwara onwe ya dịka onye steeti Abịa, mana ọ sị na ya gụrụ ala na ya bụ obodo Enugu Agidi wee rụọ ụlọ ma bido ime ihe dibịa ya. Ewe na-ajụ ya sị ya, kedu ụdị dibịa ị na-eme, kedu ihe ị na-agwọ, kedukwanụ akụkọ ikikere nke iji wee debanye aha n'aka gọọmenti dịka onye dibịa, ma gọọmenti ọ makwara na ị nọ ebe a. Ọ sị na gọọmenti amabeghị na ya edebebe aha n'akwụkwọ ndị gọọmenti n'ihi na ya ebidobe ya n'eziokwu, na ya ka na-ahazigodo ihe. Ewesị ya na nkọwa ọ na-enye na ọ bụghị ebe ahụ bụ ebe ọ ga-anọ wee nye ya bụ nkọwa, na ha ga-akpụrụ ya ka ọ ganụ na obi ndị gọọmenti ga-akọwa onwe ya ka ndị gọọmenti mara onye ọ bụ ma marakwanụ ụdị dibịa ọ na-arụ n'obodo Enugu Agidi.
ogologo okwu adị mmanụ ka mgbede ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị nyụ anya n'ihe onyonyo nke a ka m pụtakwanụ. Video dibia. No. Yeah, please arrest this man, please. We cannot tolerate this kind. Tell the DBA in there. This is from only a back is name. Daddy, the right. Only a back Ibo. Anambra State. Anambra State. How do you occupy this space? You go there, go. Ibatabele dibia eba. Owolo onye ma odi dibia yi na eme. Na this insecurity dey about. Ke many mele dibia na Abia State awu. Daddy, if I didn't do the right, because abro mo onye na-eme ya ya. To be honest. Kedu ihe mee na imele dibia na Abia State ebe ị nọ? Daddy from. Bata na Enugu agide because of n'obodo dey called the porous. No, not at all. Not at all. Ayi park here ni. Daddy. Adonye ge ibude ge. Here dey like who will detain you? Daddy, Once we detain you, then the deadline undertaking the year up by. Daddy, We cannot tolerate this kind of thing. Daddy, because. Can you do DBA in there, man? Daddy, because. Can you do DBA? I'm asking you. Can you do DBA in there, man? Even the people do Ordinary, no, like a warrior, you can name it. It's on never follow a see, can I park in motor? Can I park in that motor? Can I park in motor? Okay, all my friend. Onye park the motor. Who is that your friend? Where is he? Ya de come here, okay? He chọtara ya. I just sit down. Kedu ihe na-alụ? I'm a businessman. We are going to seal off this place. Daddy, We are going to seal up this Daddy, place. we We are going to seal up this place. like Daddy, the woman where I never. Daddy, calm down. Daddy, What are you still with? Daddy. Handcuff this guy. Tear your motor. Let's go to the station. Go and identify yourself properly. It's not going anywhere. I can follow them. I said you should follow them. You also follow them. Yeah, I can call. Carpenter, you have to leave here and go. Okay. That can satisfy you. You laugh at me. Ọ bụrụ na anyị mesekpụ na mma abịa bụrụ m gaa n'arụsị niile biko abụrụ m achọ mmadụ Buru ịga n'alụsị niile ịbata n'obodo emebe alụsị. Daddy, ọ bụrụ na arụsị na-ebe Ịbata obodo. Oke, ka ị na. Daddy, ife a ka bụ Ụmụ ụka ma ọ gịnị? abụrụ m achọ mmadụ ọ bụ ihe dịrị m. Ihe agwa ndị ọzọ ndị na-agbọrọ ọgwụ ya. Ndị na-agbọrọ ọdụ echi. No. Si na ebe ma nwa aja agba n'ime ebe. Ọ bụrụ na aja aka gbara ọkụ ebe a. Nothing. You have entered. Daddy, nothing. Daddy, trust me. Take your motor. Take him inside this motor. Enter motor. Adiola maybe is very motor first. Enter motor. Somebody, one security should follow you. Oh yeah. You that motor. Ehe, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibogo Meje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon.
Buy for your kids and watch them ask for more from the author.